Iwu Igbo ekele unu na n'ebe ife nwere ka o si ata ya ma na-atọkwa ya ọchị biko bịa na ntị ka unu fụ ama m ihe ndị eze nwa ihe Okongwu Dibia mere ndị eze nwaanyị na ọgbara nwa ndị eze nwaanyị na-apụta n'ike na na-asụ unu na-aghọda ala unu na-aghọda ala ya unu na-aghọda ala gịnị ka a na-akpọdo unu eze nwaanyị kemgbe si nke ha bidoro ka njikere kene mgbe si nke ha bidoro dododo ndoloko nwere ogbe na-apụtazi na Okongwu Dibia ekwuru onye ọbụla pụtara agbụ ka nkịta biko na-emekere na nwaanyị asị na ọ bụ eze nwaanyị nwaanyị ime ogene nwa na ọ na-akụkọ onye agbara ọgwụ anwụ n'isi na-akọwa na ọ chalenji n'oko ha bata na ọ bụghị Ghana ka anyị jeme ha bata na Naịjirịa ka ọ gwa ha sị ha na ọnwe mmiri dị n'Imo steeti connect to high sea ojogodo chụ aja na anya bụ mmiri adịghị eli ha biko ọ bụrụ na ya kpọrọ ya tụgbu ya n'ime mmiri buru ya gbuo anụ ụgbọ n'ime etiti mmiri buru anụ ha ya dị ya ka ama na ọ ya nọrụkọta 30 minutes ebe a na ha da-apụọla biko na-emekere na ihe nwaanyị a kọrọ n'isi Okongwu Dibia na ndị dibịa ọzọ kpụkwa ndị dibịa ọzọ ndị oshi ebe na-asọ ọ na-aka esi eme omenala nwanụ onye nke akwụ adịghị vam onye nke akwụ adịghị vam onye nwere na-agbụcha ncham ka nkịta na-apụghala ọfụ ngwa emekere na vidiyo ka unu fụ ekenekwa m tata bụ eke asị na nkịta tamala ụnụ mma ekelele m ndị Igbo ndị mụrụ nze m ụzọ ọmụa bụ eze nwaanyị dibịa gbalụsịa ngene ekuru ngene ṅụọ nwaanyị ụmụ worldwide ofu onye ahụ bụ na anụ oli na social media ebe na-agba tekete a na-achị ya kpekpekpe ị mara nkwukwu ka m si ekwu ndị nke ọzọ kịta ma ngwekwe ya mana nke a m ga-ekwu kịta anụnwa nkwuwe kịta anụnwa ọ ga-ada everywhere nke a m kwuru ọ ga-ada everywhere but I don't send you that's the problem afọrọ m iru gị anya imam pụsị m ekwu ife nche ikwu anyway I don't come for anything ihe m bịara bụ maka my fellow ndị eze nwaanyị because I have seen most of you guys' reaction from what people were saying about the 20 million naira challenge and all that. What should I talk about? All right. Ya some okwu. Gaso no. Happen okwu. Okwu ejuju ha afọ. Ihe nji si na okwu ejuju ha afọ bụ na before gina me back or gina a reply go do just to go and check the people that are saying 20 million you go to farm half go 10 million naira mbo then can they have the 20 million imana obokonti ike they so ozu ala niyi ala apana emile inagota him who the gods want to kill will make the person dead first onye obuna ndị ezumesere epegbu obo kuchugodi ya ntọ kuchu against for pegbu gị efuru na afugo onye na-agba ọsọ afịa na-akpọ onye ọsọ afịa abamkuru na-akpọzikwa pụta onye ọsọ afịa ọ bụ onye ọsọ afịa ndị dibịa ọ na-agba ọsọ ahịa dibịa yes ọ na-eme ebe ọbụla kokporo bịa gbapụta ga-eme advert na-agbara ha ọsọ ahịa nye percentage. How do you expect the person to go to the real one? How do you expect? And this such person ejina abane gbara ugbo wankpi onye eji abale gbara ugbo wankpi kpọpụ gị ya gbara ugbo wankpi kpọrọ ya ga na ugbo wankpi overnight ti ya na truck asinu nwa ya nwụrụ ti na sack bag asinu oh Chineke kam ji wayo doso onye anwụrụ gbara ugbo wankpi na abale asinu nwe hụ na ti ya na akpa package ya si we bill me ya we bill transit here to Ghana ka nonga yes all obodo Igbo. What do you expect? Onye non drugs. What do you expect? Onye agụrụ oje meg agụrụ na egbuola ya na eme advert mende dibia advert ya akwọ ya akwọ agụrụ ekweghị ya ripụ ọsọ anyụzi ahụ ebe anya ya mụtachiri ego. What do you expect? Ọ ga-ekwununu ọ ga na-akụ eri. What do you expect? Because he is busy going to the person is busy going to the dibia. Anyway, ọ bụ ya ka m bịara even bịa lobo another abụrụ ka m bịara bigwu okwu ya even bịa lobo. Although truth be told, I didn't watch that video. Come follow nkebe eziokwu. Ọ bụrụ na lekwe video ahụ pụọ n'ụzọ. Kama fụkwara info maka even kama na ija. I don't have time to watch miscreants, to watch their time, to go to tell them. Ọ bụ one ese nwaanyị ka m gbagide hụ na news feed ebe okwu ya batara. You know, glad to obere mpo. You know, and the way I was mentioned yesterday, I have warned that guy. Never don't you try to mention me in such unoriented garbages. Don't try it next time. Listen, first of all, there's one. The thing you have to do is negodun de na ekwu okwu a erizigo afọ. Ihe ọ bụ ihe ụmụasị.
Check them. Iri Ji ozu oshi onye nke na-asị na $20 million. Oshi ọ na-ezu na Ghana. Ozu China. Ozu Tolufu. Oshi niile that guy na-ezu na Ghana. Though I didn't see the guy, you asụkwa m makwa, I don't care. Mana so far ọ na ekwu rubbish ọ na-ekwu. Oshi niile ahụ ọ na-ezu na Ghana. Ọ na-arụ Yahoo na-ezu na Ghana ahụ na-ezu. Ozu tere $20 million of inye mmadụ. That is number 1. Number 2. Are you a sycophant? By telling me to challenge me, oh, can get Pastor Gudubana, Pastor Gudubaya, some Namda church here, come deliverance. One now, Ishi come to my chamber, Mama no go eat on beer, come to my chamber, deliver me. How do you expect me? Orientation no bennamu, Agro Bennam Hapogi, Chopagi Biona Ghana. In Angomeme is the usual. Why can't most of you reason? Biona Ghana. Autumn nearby is a high sea, is an ocean. Autumn most is an ocean. Come there and challenge me. I have gone there to do sacrifice. It's an ocean. Autumn matter. Come there. And when head bridge. And I get back. Why do you get this? There's a why put that. Oh, not about you put insulting us. As nice see about being near Ghana. On the Ghana, behind me sacrifice. Can you get much good? What's as a much good? What's what I saw statement? Go to I challenge you on no shia, no shia nesu, nezu shi ezu muno, nezu ndoche sundoshi, ezunaga, I challenge the mono, who send his washi, all those things no shi, ultrana guy. Take it outside, start business. Come on, $20 million in 1 year. Ndembu. Ndoshi. That is why we show you the freedom of your yoshi. Escavenger. That is begging for people those who to call is in Yukiego. Escavenger, riffraff. Just like a tout. A tout. Is the girl uneducated tout. And you expect me or you expect us to leave our land, to leave our land and go to another person's land to do what? Because you're challenging us. I remember that girl. And we are seeing most people under the most of them, when you see them, you will know that are doing this because of hunger or frustration. If you want a gamma, on your side is an example because he came for money. Omenala kansunanya bru rodo staff rodo one okwehunya one okuferi okwehinya ya hapu ya piam baba gara osafia okwehinya that he want to come back to his own here okwehinya ya abaro of Ghana choke was in the anti was now always address in the anti dibia ahapula address o malo so was address anti dibia okoko our address, on your side, this anti-dibia. Oji page. There's a one. Go we can with them $20 na page. You put a bingo. Uno bingo. I don't have time for this useless and amateur challenge. I don't have time for that. First of all, go and check. You want that money? You yourself. We don't have it. I don't have time for such. And I advise there's a one. If I'm to say, if it's for me, I will tell you guys, ignore these miscreants. They are riffraffs. Ignore them. They just want to rant. They just want to gain followers and all that. Ignore them. To say, happen that. How can only shoot them? Isemo na mpapuga ben na mobile boy nyoso. Ihe otasi hapuga nto ala ben na ha. Jebolo nwa Jesus nwa onye ocha. What an Igbo. They left their own land. Okwa him na jade geja pure hotale. Ajia we continue to destroy all of you one by one. Nga ruba na dey go against Ajia. Ogara pure hotale one by one. Ndembu, emechibu ga the church, we ga say their parents working unu bingos. Bingos. And if you come here to insult me on my own opinion, give it a Chineke bagoko. You say I will kill wogi. I can hear Igbo because now it's the video because all I can subscribe on this channel. I check one notification. The key set a notification. Get subscribe on this channel. Subscribe, but you drop your comment in the comment section. Like this video, share your canal video. Where you look up, Ndi Ozo, Nti, Kote Nambozo.